collaboration video, and I really hope you guys will enjoy this video. Okay, in this our video today, we are going to be going for a challenge, Igbo challenge. So relax, sit down, get your popcorn, your red wine. Hey, mba. Una ama kwa opia bukwa. Let's go there. Can't tell what go do before ndaba. Okay. Alright, so okay, I will go first. You go first. One John. Ilu Igbo. Afro ka eme ka afọ. Ka ihe ọpụtara. Akwa no Igbo ka mma na go ya. Yes, so that our English viewers will get what we're saying. Alright. Afro ka eme ka afọ. It means that if you want something big and you want to do something big and you do not see that big thing you want to do, and it's a small one that you saw. You are right. You can make do. You make do with this with small whatever one. available, yes. Hey, 1-0. Oh my God. When is if you have tried something and you feel like you are in a particular place, you feel like things are not working out for you. When you relocate or move to somewhere, then you will appreciate the previous place you are. Yes. Okay. Can you help Potalono? Yeah, simple. That is simple. Okay. What it means is that if it's not yet time for you to do a particular thing, if you try it, you may not succeed, and the repercussion may be deadly, something like that. Yes, you are right. So there is time for everything. Just allow something to get to the time. Yes. There is time for everything. So can you it? When it's time, God's time is the best. Whenever it's time for something to happen, it will eventually happen. Simple now. You cannot be more than the person that is taking care of you. Like as a parent now, as a child, you cannot grow and say you are bigger than your mother or your father. Yes. So, you are right. So usually parents will say that to their kids. Yes. You got it. But I get it up, this Ilu is too simple. Ilu is like everybody know Ilu. Let's do Akpalaokwu. You know Akpalaokwu now? Gwam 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 now. Okay, let's do Gwam Gwam Gwam. Hey, Ngwa, your thought. Gwam Gwam Gwam. Gwam ihe bu mmiri pụta ụwa. Hey. Akụ oyibo. That's coconut. Okay. Coconut, I got it. Gwam Gwam Gwam. Gwam ihe bara pa manye ọhịa. Powder melu. Hey! Powder melu. Ihe bara pa manye ọhịa. Wusa n'ọhịa. Powder melu. Powder. Yes now. Powder melu. Powder. Oga fego. Baka. Baka barapa. Wusa n'ọhịa. Awụsara n'ime ọhịa. Onye Igbo na-amara Igbo. Nwa eso.
ofu ya na shoe na delugo. Ofu ya. Papa Chukwu. Aduba ya ki you fara. Ah Chukwu na. Aduba ya ki you chon. Aduba ya ki you chon. Aju ba aju. Ah Chukwu. Yes. Chukwu. Gwam gwam gwam. Wow. Gwam nwa agbọghọbịa ara anọ. Ara anọ. Ọ dị gị jọ ite m. Item. Ara anọ. Nwa agbọghọbịa ara anọ. Ọmara ụlọ ọmara obi. I don't know it o. Nwa agbọghọbịa ara anọ. Ara anọ ka ihe ọ bụ. Tere jiri ya nwayọ. Eji onwe aga m ekwu okwu. Jesus, Ocha. Gather side. I don't got the again. Hey, Mugi Maria. Don't worry. Okay. Gwam gwam gwam. Ka gwa gị nke m. Gwa m ihe nọ n'azụ n'elu be nne gị na-agọrọ gị ọfọ. N'elu be nne gị. Ka ihe bụ ansa nke gị? Okay, ansa nke m bụ ikwe. Ikwe. Ka ihe o nwere ara anọ? Ikwe odo. Ọ ihe ọ bụ. Ka ihe ka o si nwee ara anọ? Ikwe odo. Taa ka ji wee fụ ya maka Chukwu. Ka m gosi ka elu. Ikwe nwere ara anọ. Ọ bụrụ na ikwuteghị ihe a wee tee m nwa ọda. agbọghọbịa ara anọ ansa ikwe odo. Ifere ya nwa agbọghọbịa ara anọ. Ka o si nwee ara anọ? Ngwa no problem. Amaghịkwa m ka ndị edetere ihe a adị. Zamụ nke m. Gwa m ihe nọ n'elu na-agọrọ ọfọ. N'elu be nne gị na-agọrọ gị ọfọ. Chukwu. Chukwu. Enyekwa gị second chance try ọzọ. Ihe nọ n'elu aja nne gị n'azụ ụlọ ya n'elu aja na-agọrọ gị ọfọ. Enyekwana gị ezigbo. Sọsọ m nwere mana ọha na-anụ onye ọkpa ị maghị ọkpa ibi na oke ọkpa ọ bụrụ oke ọkpa chere atrayịrị m ịgbara ikwuru ọkpa mana igbochi ikpu ya ọkụkọ bụ oke ọkpa oge ịchọ ka m kpọọ ya ọkụkọ fes ịma na ọgbọ na be gị ndị ọzọ tete ha n'ụla oke so m kwesịrị itinye okwu ọkpa ka a mara n'oke ọ bụrụ na ị nwetara nke a pụọ da m ga-ete gị mma eme gị sure na mme ya double ịma why because all the simplest thing you can never think of m ga-ajụkwa gị simple well chee ka m jụọ gị gwam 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 gwa m ihe tiri nwata n'iru nne ya. Agụụ. Okay. Very easy. Oti nwata n'iru nne ya. Agụụ. Agụụ na nwetara ya mmadụ bụrụ onye Igbo. Hey, onye ọbụla na-enwetaghị iru ka abụghị onye Igbo atọ. Okay. Ebe iji obu nke dị simple.
Mụ agajikwa gị nke dị simple kwa. Nke dịkwa very popular. Kedu ihe melu eze ji lachaa ntụ? Ube. Ube! Ube ahụrụ ahụ. Ube ahụrụ ahụ. Yes, yes. Oh my goodness, I really enjoyed this challenge. Igbo amaka. Igbo amaka. Alright guys, if there's any Gwam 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 that you have, please drop it in the comment section. Let's hear more of Igbo. Let's promote our language. Yes. The dotted people, you know. So this video is a collaboration video with a modest lifestyle. If you don't know her, I'm going to drop the link of her channel in the description box below. Please go and support her. Please, just go there. You're going to watch another one that we are going to do. It's still Igbo challenge. If you love this one, you're going to love the next one. All right. Bye bye. Bye.